Ya gwa m je buru igwe mbeni. ọnwa ashinoka agwa adugo nwoke and m nwoke m bụ the chairman agwa odugo mma mmadụ ya bifite esemokwu so mechizie ya ote na odugo mma Makerezere gọvanọ Enugu steeti na chairman local government. Ụlọ anyị kwụ gọvanọ na ndị so gọvanọ anyị na-ekele unu ihe ọma unu wetara anyị na-elekwa anya n'oge ọbụla anyị kpọrọ unu ga na-abịa wetara ihe ọma daalụ nụ. Gwa ihe mere ebe a taa. Dịka unu si fusi ofa na market aga ọma ga-esi mma ya bụ between Mgbuji and ndị ọzọ. Ndị ọbụla gbara mbọ ndị nkefa mana asị ka achịkọta ka egwu ndị meriri ọ ga-edo onye ọbụla ya sị na ndị Mgbuji dabara ha mmeri. Ya bụ na ndị Mgbuji meriri taa. Na bụrụ na atụ anya ka steeti gọọmenti na-akwado mgba n'Enugu steeti. Ọ ya ama mma nke ukwuu ka ife ahụ eji mara ndị ha mụfu na steeti gọọmenti
nwee interest na-akwado ụmụ okorobịa nwere mmasị emeje ohere eke n'aka na-achị Enugu steeti bụ Barrister Sullivan Nchime na nke ọ na-eme o doro ya ọbụla ya na-eme ọfụma a na-asịkwa ya ka o mee karịa ka o si emebu ọ na-emekwa ọfụma o doro ewu na ọkọ ya na-eme ọfụma mana anyị na-atụ anya n'aka ya na ọ ya-emekwa karịa ka o mere ka ọ na-emebu nke maka local gọọmenti chairman unu Honorable Augustine Naman ọ na-anwakwa n'ụdị nke ya ọ na-agbalụsi ike dịka chairman ma anyị na-adọkwa ka ọ gba ya karịa ka ọ si agbalụgo anụ na briji ndị ebe dara ada kedu ihe unu uche ka gọọmenti Enugu steeti mee maka eziokwu ọ bụ ife iju anya na kemgbe briji ahụ dara kemgbe efe kwuru maka ya even anyị nwe isi ebe a je Enugu na fezere anyị arụ anyị na-agba ihe ruru ka 50 mile fọ ya Enugu fọ sọpọsị iji ịgba 10 mile site na briji anyị dakwara dara ada and site mgbe ọ dara ebe efe kwuru maka ya kwanụ Emeka onye a na-ekwu okwu maka Emeka bụ onye bụ azụ eru na n'isi ụzọ lokal gọọmenti nke Enugu steeti a anyị na-atụ anya na ọ bịa ruo Disemba na Emeka ga-apụta gbaa championship nke a ga-agba n'Enugu steeti gbakwa na nke a ga-agba na Houston, Texas ebe ebe Emeka kenezie ndị Enugu steeti a sị na ọgụnwa bụ ọka mgba n'isi ụzọ n'ọgụnwa na-egwudote onye ọbụla n'ọgụnwa bụ champion gụnwa bụ azụ eru ana kedụzi mgbe mmadụ ga-emegide wee jide gị eziokwu ọ bụla ife na-ekwu nọ ndị ka onye ọbụla si efu n'ọwa eziokwu ọchụkwu dị n'aka Chukwu ike m na-abịa na-asị onye ọbụla ike dị n'Enugu steeti na-abịa nwure gị na mgba ada ekwu ya egwu n'ọnụ onye ọkara obi ya bịawa ọ dị mma ekene nke Emeka ndị be anyị eji m n'aka na ihe unu hụrụ na obi dị unu mma na ya na-echetakwa na tupu afọ anụnwa na-agwụ a ga-agba nnukwu mgba n'Enugu steeti anọ mana ka anyị chezie oge Honorable Commissioner okwu omenala dị n'aka bụ Ọzọ Joe Mamelu ga-agwa ya okwu maka n'Ichago ebube agụ n'Ichago